For 80 years. So, I am a tata, we are in the room before. Any Jura, Kabia Kabia, Mayanes, a kind of justice center. I may go to the Manama coffee and a great can you want to Malaya. Yeah, no matter what, and I would have been enough. And I went to do it. Well, I don't know that station. So I'm the so I hope I and then Kaga with the first official religion, the new majesty. In Bonadiga home, and they put us again. There's Ega and they came. Why I got the procession. Yajikwatambwe, Ayakatambwe. And then the children, boom, ordinary, come, being again. Like I always tell people, and everybody knows it. Ofu, Mweke, Murura. Oh, yeah, Patara, a gather home. Any dispute in Abanima, not all disagreement by the side. Was I second what year? And all got gap on I will walk center. 111. No, I will type Tareba, I join Naya, so yeah. Upon number of my phone, I don't enjoy this in my wife. I will swap. When it's a gun or gun, no go says to get on the cabin. I hate the village. Oh, yeah, I got. Oh, I went down in my book. I thought it should be. Oh, I remember a moment ago. That's a more garden of mine. The man is a good I can't know to talk about you, I don't know. No,
Ezurana na wajine akwara mbiaga no nwa muru na mala lurana kozi sele we mewe jirika e mere akonga koru mu igbo o ka wesi na braga yoi le grinu boy aga waga nwa muru na mado akwara mbiaga bele grinu kanga dike ineleri kwanya nduku n'ọzọ ndụta n'ọzọ ndụ mere nke n'ọzọ ikeketara ala wetiri ndụ boro ebiwe na mmụọ n'elọfụ ndị agụ ndị a na-ekwu okwu anwe ya na-eme ihe ndị a na-akparị imodu odumọdụ na-ejide agụ n'aka ọfịa na-awara ego nwụrụ ala na-eme ihe siri ike kelere m aka ekpuchi ọnwụrụ ala ayaya dike bụ nnukwu mmọnwụ aka onye wetara ya ka eji eso ya ogbere eziokwu ugbo dị igbo odogwu ọtụtara ito ma ọgbo onye ite n'ime ihe na-eme bụ ihe siri ike akara ugo ka anyị na-eji ije abụ ije ogbere eziokwu ọ ga-adịrị anyị mma dodo ogbere eziokwu ìyàwó ìlíjú orí àlà 2023 àìní ekele our beloved PG High Chief MC Nwosu ọ̀kàkẹ́ orí àlà yálà the General Secretary of Urala Clan Assembly Chief Dr. Sistus Ozuomba eze Izuaka n'Obi ezigbo nwa Ozuomba elebe ọnụ anyị na-ekele unu in a special way and the entire ESCO anyị hụrụ ihe ọma unu na-eme so unu mere kwenu gaba and onye si jide ka o ji ihe o ji dị mma si anyị na-ekele unu n'ụzọ pụrụ iche ana m ekelekwa ụmụada Oruala ana m ekele unu in a special way adịrịzi mma otu abụọ na-adị ndị Adaure kwuo so onye Oruala ga-adị n'ofu ya were dịrị n'ofu asị m ihe ọma bụrụ na egwu n'aha Jizọs otu a si waji otu Biago si wee waa ya shiri na nke otu Biago were waa nke ya shiri nga eze dokwa wakwa nke ya shiri nga eze emeji ọnụ waa nke ya wacha eze onye ji emeri wa eze eji ọnụ wa eze agụ wa eze agụ wacha eze onye ji emeri wa eze onye ji emeri wacha eze anyị ga-awa eze anyị ga-awacha eze anyị ukwe wa eze anyị ukwe wacha eze edibido osisi wa ya ruo na nke ya ka anyị
Chief SCOs, President General Rural Clan Assembly. Tata Chikaineri, Tata Futu of August, Chikaineri. So it was an arena in a map no Zibuka and Ebafor. They can make as I Nabu. Make a one days and yours, so that's there's a promote committee. I'll make 10 days and you know, never when I know that Tata. Make an Andy Chief Nina, make an India that see the GDP, loss of Diago, not an India America, the London. Make an India by individual Ordinama, and make an UCC also. I think I know how she got away waited. Now look at this copy there. And make an India we agree, how come I want, and then let you out. Now Bambakura, and make a hand of a starter. When I only want to make a number of happy, Rahaka, you know, my heart will be Hajapadu, you Manda, Romatana. Now, I want to do any the best of what you had, you have to do. And the ground for that, so much later, you already had to Naka. I'm not seeing that. I'm just going to try to know how Jesus. That's why, amen. No matter no pasita ibara ekwade ezayu sene waji obi toro mo to nnuku maka ebe o sha lota dere aka mana Chineke mere ya lota go umuru ala we boro aja n'ala we ko ko we na akwade so bi na to ma ga yo to nnuku maka ma ga yo ndi ure aha yo ba dure aha yo ba dure no ma ga yo ndi ure onu na anya mba ga onu ga hotu otu ọnụ ure si agha mmadụ mara anyị bụ atụ ure nke anyị mekwa ihe anyị na-emekwa n'ọgbọ ihe anyị zọtara ndị ikwu anyị ụzọ were na-eme enwe ndị ikwu anyị ụzọ mere ya ya ruo anyị na ka anyị na-emekwa ya anyị meekwa ya echi anyị lawara anyị hapụkwara anyị ndị anyị tọrọ n'aka ha were na-abịa Obiọma Donatus ụzọ akpata ozu ọha ofuru ala Sọ́yà Amara Chineke ọmụ a Chairman ejibiri uru ala. Ejibiri uru ala bụ ndị ezuru ala ịkpasara egwu n'afọ 2004 oge nsogbu dịrị n'ala uru ala. Mana afọ echichara ejiji ịkpasara egwu a ya rịọrọ anyị ka anyị mee udo ka anyị mezie uru ala ka anyị mee ka uru ala dị mma ọzọ. Ejibiri uru ala gbakwanụ mbọ malite dịka ndị chọọchị ibe anyị mere dịka ndị ama Jehova bido gawa na chọọchịs niile gawa n'ime ahịa na-epụrụchiri ndị mmadụ ka udo lọghachite n'udo ahụ. Anyị na-eme ya na-atụnye ego anyị na-atụnye iziokwu anyị na-atụnye okwu ọnụ dịka aga anyị megidere wee ekpere ọgụfọ autonomous community because anyị si ite 4 agaghị enyere uru ala aka na anyị ga-eke 8 ka anyị wee nweta ihe a na-achọ ka development wee dara ya tupu mere anyị ebere se ejiri ndị oku site na nkwado egwedasi ike ekwere anyị lụwa ọgụ alụcha n'ụta ịta autonomous community mere ka udo ọlọghachite n'ala uru ala ọkwanụ udo agha na ọkparachitere n'uru ala ka ị hụrụ ihe a na-eme ọrịa bụdala na-eme nje ejide autonomous community ahụ ekere ya ya ka anyị mee ọgba aghara kama ọ ga anyị wee mee udo ọkwanụ udo agha na-achị ọrịa bụrụ ebe a na-eji ebi a udo ala udo otu na-emezi ihe na-aga n'ihu ọjọọ na obi dị m ụtọ na uru ala niile ọlọghachitekwere ihe na-aga ekelere Chineke ala uru ala. Afọ m ahụ Chief Chike Emenike Ojichukwu na Nnewi ọ dịrị Chukwu mma Chairman Kote Group of Company. Tata bụ ụbọchị akara aka ụbọchị a gọziri agọzi uru ala tata ka anyị na-eri ji
adịghị ahụ tata ọ gbachara iwe onye ala ma ndị onye ala so anyị adịghị tata ime omenala. Aha m bụ Chijioke Agbakaji Ikenga Uruala. Ụbọchị taa anyị gbakọrọ na ebe a na-akpọ front line. Ndị mmanya mbụ mmanya ka front line anyị bịara ịwa ji dịka onye eze anyị Ọkwara Mpiagụ Eze Nnabugo Okosisi. Eriri ji bụ mmemme jikọtara ndị Uruala niile maka ụfọdụ na-ama histrị eriri ji ndị Uruala gbakọrọ n'ihi na greater percentage of ndị Uruala bụ Catholic. Ha were si mbọsị Assumption of the Blessed Virgin Mary 15th of August na anyị ga na-emeriri ji. Ọ na-abụ mbọsị anyị ga-ekele Chineke maka onyinye ihe ubi o nyere n'ala Uruala. Dịka unu si mara, Uruala bụ farmer from Chinasa to Uruala. Obi m bụ sọ aṅụrị maka n'afọ a ndị Lagos branch mere ka ọ bụrụ ihe dị iche. Unu lee anya unu ga-ahụ ugo onye ọbụla tụ, ndị ọbụla nọ n'akara nke ha, ma ụmụ okorobịa ma ụmụ agbọghọbịa na ụmụntakịrị. Anyị were na-asị were na-ayọkwa ndị na-enweghị ike ịbịanụ dị ụtọ ala adịghị mma n'oge ugbu a. Ama m na n'afọ ọzọ ihe anyị na-eme taa ga-atụ ụnụ n'anya iji were bịa ka ụnụ nọnyere anyị. Onye be ya na-agba ọsọ, onye be ya na-agba ọkụ agaghị agbaba ọsọ ruo mgbe ebighị ebi. Ịgbapụkwa nga edu azụ ala arụghị mma, mana ndị nọ enwekwa ndị ka nọ n'ala ahụ na-arụghị mma. So ihe m na-ayọ ụmụnne m dịka na-anọghị nso ya dapụtara gị ịdenwu n'afọ ọzọ, tinye ya na ihe a na-akpọ plan ị ga-emeli ya. Ọ bụ ihe ọ ga-aba bịa anyị nọkọrịta hụ nwanne anyị, obi aṅụrị wee juo onye ọbụla afọ. Anyị hetara ụmụ nwoke anyị, ụmụ ndị nna anyị, ndị eze anyị na ndị na-achịkwa na anyị ọkachasịkwa iji anyị ọkaka ka o were na aha na ya nwere nkwadobe ndị Uruala. Eji m n'aka na nke a ka bụ mmalite na ihe ọma ka nkụ, ihe ọma ka dị n'ihu. Ihe mmadụ zara n'aha na-ekelekwe gị na onwe gịkwa onye na-agba m ajụjụ ọnụ were sị gị jide ka iji dịka m siri wee nụ iji dọkụmentrị Uruala kamgbe afọ 15 years, and ama m na o nwere ihe na-akwadobe iwepụta ya ajụ ndị Uruala ọnụ. Ha ga na-ajụ kedu ebe ndị Uruala nọ bụ ma onye obodo ukwu na-eme ihe dị otu a. So ana m asị na challenge onye Uruala ọbụla nwere IT skill iji were bido dọkụmentị maka ifufe trends of ihe na-eme Uruala. Obodo na-enweghị history, obodo na-enweghị akụkọ ha abụghị obodo. Nwere na-ayọ onwe nke ị na-emenwu, onwe skills mkpara aka nke ị nwere, anyị na-ayọ ebe ị na-anọ. Biko anyị chọrọ gị gbadata Uruala ga-enyere anyị aka ka Chineke mezie okwu. Aha Ugochukwu Akwụsị Ebe, ọma ọgba the director Success Global. Ihe a na-eme ihe atọ Uruala na-awa ji ya na mkpụrụri ji. Ọwụ omenala a na-eme every 15th of August iji kelee Chukwu n'anya ọrụ ubi nke o nyere anyị. Anyị na-agbakọta ọnụ tinye ịbịa were kelee Chukwu nye Chukwu ekele. A sị na-eto onye akpịkọ mere mekwara anyị ọzọ. So dịka ị ga-ahụ ebe niile obi ga-ahụ aṅụrị taa agbakọtara na-ekele Chukwu n'obodo taa ọnwa bụ ebe ime. Ọfọma obodo ke Aloysius Chibuzo, nze mmụọ ife na Uruala. Tata bụ erunji Uruala. Every 15th of August yearly, a na-eyi ya eyi. Ọkwana mbọsị eze Uruala ji awa ji na civic center ya na ndị eze ndị ọzọ nọ n'Uruala. Ọ bụ ụbọchị anyị ji ejikọta Uruala ọnụ. In fact, ihe a bụ common tradition na-unite Uruala together. Onye ọbụla nọ ebe ị ga-ahụ ile aka na ịnya n'aka nne n'aka ebe n'ihu n'azụ ya aka mmadụ si wee juo ebe niile. Ndị ile anọ ebe a bụ ndị Uruala na ndị enyi Uruala na ndị ihe ọma na-amasị. Ha ncha bịara ka ha celebrate with Uruala today, so you are highly welcome. Thank you very much. Ana-ele Obiefuna Uruala. Ihe na-emeta awụ mmemme awụwa ji Uruala 2023 Lagos branch ya anyị ji wee gbakọ ebe a taa. Anyị na-agwakwanụ ụmụnne anyị dị nke na-alụ ọnụ
na ha lọtawa be anyị ụbọchị aka ahụ ya gaba ya ga-eji adị mma anyị gbakọlọta anyị mezie ebe anyị dị mma so ọya wọdụ m na-adị ụmụnne ndị gara na branch ha usoro ihe a na-agba mbọ ha niile ahụ ihe gara nke ọma ọya wozi ekele nwere n'ụbọchị taa maka azụ ọkụ na gere nwa n'aka ga-ahụ ya ahụ ọya ka ndị isi eze na nwụrụ gaba na mụ nọ n'iru azụrụ mmụọ agaghị eme ya ihe mmadụ agaghị eme ya ihe anyị eje na ahịa alụna asụmonye ọna sa ịga ụja n'ụbọchị nke taa ewu nwoke ewu nwaanyị asụmọgụ ije ga-agara ụnụ ga na-eje ụnụ ga na-anụ maka na ahapụ isi aka were agbọrị m maka ide mgbakọta ọsọ enwe ngọ na-agbakọ n'ezie ọya ka m ji so ka m kele ndị bịara nga nwe mgbe unu ga-anụ ụkwụ unu ji bịaru nga nke unu ga-eji ala ga-aka ya mma asị m ọ ga-adị unu mgbe echi afọ asị m ọ ga-adị unu mgbe echi nkwọ asị m ọ ga-adị unu mgbe echi eke asị m ọ ga-adị unu mma na-echi orie n'ahịa na anụ ụgbọna na igbo ji eme ọnụ ka anyị na-ekwu okwu ya n'ezie onye biri ibe ya biri o asịkwa nwoke nọrọ nwaanyị nọrọ nwaokorobịa nọrọ nwa agbọghọ nọrọ mana onye asị nwa ọbịa kwana sekọndị aga nọhe onye a ga-esi n'ala eriri nri o ka nga